ụlọ ilefe anya ị ga-afụ ọkụ agbara ha na n'ọgbọ anụ nwere ndị onye ọbụla na-elegharị anya ọ bụ ibe mewere n'anya Adamu Yes. Akwa eluigwe. Chief Dike na Plaza. Agaji tuo ye mogo. Wadi ana rituo ka nkubie gi ikpele. Tego da obo ni rituo effect ego. Rituo ka nkubie gi ikpele. Wepu ọnụ.